bịakwanụ ka unu nụrụ ka nwa dibịa anụnwa a na-akpọ Egbe a na-agba Anyanwụ na Ifite dum ka nya bụ nwa dibịa na nwanne ya nwoke nwere okwu. Nwa dibịa unu na-afụ ebe a wee kpọọ ndị ntọrị mmadụ wee gwafa na fa jee tọrọ nwanne ya nwoke ka a gbagbuo ya. Hei, nya bụ ife abụlọkwa obere ife. Ndị ntọrị mmadụ wee jee tọrọ nwanne ya nwoke wee gbagbuo nwanne dibịa unu na-afụ ebe a. Unu ya abịa ka unu n'ife o ji ọnụ ya wee kwu na ọ bụlọkwa m kwuru. Amaghị na ụfọdụ n'ime unu o chetalụ nwoke anụnwa na 2023 ka Egbe a na-agba Anyanwụ anụnwa pụtara n'ihu akwụkwọ wee mee vidio. Hei, kpọrọ unu m Odumeje ka ọ bịa ka o welụkwa ntị ya wee nụrụ nke a na Odumeje ya atị na ọkwechi ya na-anụrụ ya ọgụ wee pụta wee gwa ya na onye nwa na-agwọrọ Odumeje ọgwụ na ogworo Odumeje ọgwụ ka o wee na-egbu amụma ka o wee na-egbu abụrakata abụra. Gwọchala Odumeje ọgwụ na Odumeje achọghị ịkwụ ya ụgwọ. Ama m na echetara ya bụ vidio. Onye a dị ife ntiri foto ya na Odumeje n'elu ntu a ka o si wee postu ya n'ihu akwụkwọ. Mgbe ahụ ndị mmadụ wee na-akpọ Odumeje n'ọnụ ekwugide onweghị ife ekwufe n'ịntanetị maka ya bụ vidio o mere. Bịakwanụ na na-atụgwekwa ya tata anụnwa na-akọwa na ojezinye ndị ntọrị mmadụ faje tọrọ nwanne ya dibịa anụnwa unu na-afụ ebe a ọ pụta n'ihu akwụkwọ oti na ọ na-agwa ịchaka mmụọ na onwere oti na enwekọti na anụnụ ebe o ji egbu ife nwa mee nke nwa lụalụ ndị mmadụ ọrụ sikwa na ọ na-alụrụ ndị na-atụ ọrụ na onwe onye ji ụgwọ na ịbịa ọrụcha ọrụ onye a ga-enye gị ego ahụ. Si na ọ na-emekwa majik o jee bute ikwe o were aka odo kobi ya na ya kwụrụ ya ọtọ ka ezi ka ya na nwanne ya si wee nwee okwu. O jee kpọọ ndị ntọrị mmadụ ọgwụ ya nwa ọ ha arụzi ọrụ o jiri ọgwụ ya ka o kuchie nwanne ya nwoke ike ma ọ kụọ ya ngwụrọ ma ọ ka o kwudebe okwu nke o jee kpọọ ndị ntọrị mmadụ. Ndị ntọrị mmadụ tọrọ nwanne ya gbagbuo ya. Hei, ọkwa ka unu wee fụ ife kpatalụ charị nwa Mgbafọ bụ Soludo bụ aka na-achị Anambra steeti ji achụgharị ndị dibịa. Ọ bụ na ọgụ ogbucharị nwa Mgbafọ i wee nenecha vidio anụnwa wee nụ ife anụnwa nwa dibịa anụnwa kọrọ ebe a. Kedu ife ya eme na ihe ada achụgharị ndị dibịa ka ndị kọstọm si achụgharị ndị na-ebu afọ iwu? Hei, kedu ife mee na ihe ada achụgharịba ka ndị EFCC ji achụgharị ndị na-efe ego? Digodu na ife onye kpọrọ onwe ya dibịa o si na-atọje nwanne ya o jee ebe ọzọ gbaa afa ndị na-agba afa gwa ya na nwanne ya nwụọna. Dibịa unu na-enye ego ọ na-agbara ụlọ afa ka o ruzi na nke o jee na nke dibịa ọzọ ka o jee gbaa afa. Ka ezi ife ị na-alụ n'ihu akwụkwọ o kwesịrị na ị na-agwọ ịchaka mmụọ na-eti oke ite na-agwọ nke nwa na-agwọ nke nwa o rute ọnụ ijebe na be dibịa ọzọ ka a gbaalụ gị afa ka ọ na ndị ntọrị mmadụ iziri ka fa gbagbuo nwanne ọ na fa esetaghị foto ebe ozu nwanne tọgbọ ka ọ na ịmahụ na-agbagbugwe ya ka ife iru na-asịrị gị atị iji wee pụta tinije na nke dibịa ọzọ jee jụọ ete atụ na nwanne gị anwụọna. Onwekwe na ife mmadụ ahụ afụ n'ụwa daa ma isi na ụfọdụ ndị dibịa ma ndị na-atọ mmadụ ndị na-eje atọtalụfa mmadụ fa ji etu ncha wee na-eti oke ite wee na-etu ịchaka mmụọ wee na-agwọgasịrị ndị na-apị ife ọpịpị ọgwụ ma ndị na-agwọ ọgwụ ego ndị chọrọ ịchụta ya n'ike. So na fama ndị a na-atọrị mmadụ dị nke a na-egosikwa na ndị dibịa niile ahụ na-afụ n'ihu akwụkwọ mana TikTok mana Facebook fa na-atụ unu kpụdebe ka agbalụ na afake fadụkwa 199 n'ime fa abụkwa adịgboroja fa makwa ife fa na-eme okwu ego fa ka fa na-achụ n'ihu akwụkwọ afọ fa ka fa na-achụ ife fa ya eri ka fa ya achụ fa bịa fa esu ọnụ fa ka nkakwu wee fenya fa mmadụ ugwe ife ya aba ụgwa ndị mmadụ eweta ego eje kpute efiti unu na ndị alụrụ ọrụ eje kpute ego emechakwa akpọ ndị auta nwe efi ya bịa kpụrụ unu eche nọ mkpụta ka akpụtalụ fanya bụ efi okwu ife eji eri unu ọrụ wayo nke fa akarịzikwa akarị. Amamife kpata na ndị agbara onye ajụjụ ọnụ na ajụghọzịa ka a mara ife na-esere ya na nwanne ya nwoke o ji wee nwezi obi wee gwafafa jee tọrọ ya ka egbuo ọ na nwanne ya nwoke chọpụta na onye oshi ka ọ bụ na ọ na-egwu ndị mmadụ ojolo na dibịa amaghị ya na dibịa o ji egwu ndị mmadụ ojolo ka ọ na nwanne ya nwoke asọpọtụghị ya na ọ na-eme dibịa ka fa na-azọ ana ka a na-azọ nwaanyị. Kedu ife na-ese ya bụ nwa dibịa enwenwozi ike ọgwụ ya arụghị ọrụ ozipụghọ mmụọ ya mmụọ ndị ọzọ na-abụfa bịa fagbu ya zipụ ka o jee gbuo rufa mmadụ ka o mee onye enye ule ka o mee nke a orute ọna ya mmụọ ya arụzi ọrụ ebe nwanne ya nwoke nọ o jezie kpọọ ndị na-agba egbe ka a gbagbuo nwanne ya arụ tụfịa kwuo. nke eji onye mara
Kedu ihe ime ndị special squad jide? Mụ na nwanne m nwoke nwere problem mgbe set ya ọkwa kidnap ya. Kidnap ka eme gịnị? Egbu ya. Okay. How many times can you try go ime? So once. One go nyimere nifted. One go nyimere hapa. Ihe na-agwa ya bụ eziokwu. Onwe ime gị force na ile. So no kwa kedu onye mme announcement na nwanne nwoke anwụgo? Ọ ga-ekpọ m nwanne kidnap nwanne m nwoke. So ruo mgbe m kpochiata gị n'ebe si ike dị. Isi na nwoke iwe na wọta ka isi abụ iwe na ịmụkwa na onye a dịkwa mana m ji egbu ava. Onwe be ndị nji egbu ava aba na-ekwu na ba n'ọdị ọzọ. So mgbe kpọọ gị na asị na njikwa njụ ese ava na-ekwu na ọdị ọzọ. Okay. N'ije were ebe na-akpọ nite gịnị? Enwere ebe nje jụ ese asị na ọdị ọzọ. Na gwa gbakwara afa nke gị nwa. Okwe ị gwara anyị. Gwa ngara nje jụ ese gwa na ọdị ọzọ. N'ọnwụgo. Okay. So ihe na-agwa anyị kịta bụ eziokwu. So n'ọgụ nwa kidnap nwanne nwoke. Ndị mmadụ nwoke agbagbuo. So n'ọgụ nwa merie. Okay. Thank you very much na cooperation. Ụmụnne m mgbede ọma na onye ajụ na-ekwuru n'egbe a na-agba Anyanwu na-ekwu. Agwa m na uso m tọrọ uso nso m wee tụ usogoro. Iwe ọdịnarụ na-eyivi enwe. Ezigbo iwe ọdịnarụ. Onye alụ ala ọrụ ya kwụọ ụgwọ. Onye ọbụla alụ ụlọ ọrụ ya kwụọ ụgwọ alụrụ ya. O nwere nwanne anyị nwoke nlụ ụlọ ọrụ mụ na ya mere agreement wee lụọla ya ọrụ. Because na ife na-eme na-ejesi ori osebe okwu bụ na ejutesizi ọ bụrụ na ekele eke ọgụma. Ịma na osebego okwu. Ọ bụrụ na nwanne anyị nwoke nke ya na-abụ pikchi ya na skrim a. Ọ bụrụ na anọ mere ka anyị mụ na ya si wee kwuo ya esele okwu. Nke si na ya bụ Emeka intervention oduveje na Soludo nneje na ezigbo abịa ya bụ Emeka. Ọrụ nlụrụ ya ka na-achọ ka unu yọkwara n'nya because n'olugokwana mgbe anyị emebezi emebe ibe abụọzi mmesobezie n'ụdị ọbụla ya weta ama ego ọrụ nlụrụ ya because ife mere na ntiziri na soshal midia nọpụ na mụ na ya akpa na nlụalụ ya ọrụ na ya enye m ego one dị ntu nna akpọzikwu na fonu ọ na-epiki ọzọ mmene enume na ọ na-erespondụ ọzọ and onye li nwekwa na ego m abụọkwa m ndị dibịa ndị ọzọ n'obosi na ikere na-awaja Emeka oduveje iji akaụntụ m iji nọmba m kwele m ego m ka m tena abụda anụ na ya ka m na gide eme na so na-aga nsị ka m gwa unu enu ozi ya tụruo ya ntị ya weta ili m ego m ya sendị alị m ego m Emeka oduveje Emeka intervention Chukwu Emeka oduveje ọrụ nlụrụ ga-eso na ịma nkwụ m ụgwọ ya kwụọ m ụgwọ ya na agrimenti mụ na gị na-abụ ka ọ desebe n'ala ya okwu biko enu ozi ya mee ka o luo ya ntị maka ọzọzi mma eme ya bụ ya ala ekele ya memba agba ọsọ n'ụlọ ụka ya ọmanụ na-eme ekene m unu.